Mboke gawara Lagos ikuli ba agbakọta kpọrọ nwanyị kpọta si okelekwe nwanyị le okele tara anya si achọghị m nkunu kpọtara le aga m aga ọzọ unu kpọta ọzọ mgbe m lọtara Lagos aga m agba akwụkwọ ikuli be etikata oke bukwala ogele oge na-aga aga ka anyị kutunu nwa nwanyị n'obi so Mboke gawara Lagos ọmaghị ihe dị egwu ga-eme ma gbọla alọta ihe berede okporo ụzọ onye ọbụla ebewe oke nwanne m ọmụtaghị nwa onweghị nwa mụtara n'elu ụwa mmemme mmadụ mere na ndụ ya ka mma ọzụchara ha n'akwụkwọ ụfọdụ n'obodo oyibo ụfọdụ nọ Lagos le ụfọdụ nọkwa n'Ọchale ha nwechara ego ma dị manile ma n'obi n'ụlọ akịrịka ọhụghị ihe oriri adịgadị
ihe oriri adịgarịle ihe oriri ọhụghị ihe oriri ma mgbe ahụ bidoro ya ọrịale waduburu nwunye ya gawa Lagos le gwana ọkpara mee ya chọtụrụ mega ka m were ụlọ ọgwụle ka m tritutu n'onwe m ọ dị egwu ma mgbe nwunye ya gara Lagos ka ọ natatụ n'ego ọkpara ya ọ rụrụ ezigbo ụlọ na Lagos mana marala papa ya bi n'ụlọ akịrịka unu amarala leta gị nna ya lee ome mmemme mee ya n'ụbọchị ndụ gị ome mmemme mee ya n'ụbọchị ndụ gị ndị nwụrụ anwụ adịghị eme mmemme mmadụ mere na ndụ ya ka mma ma mgbe nwunye ya si Lagos lata biledile ọkpara dị manụ na ọkpara ga-enyeghị mego unu ahụla ọ bụ paketi shuga le na garị bụ ihe m si leta Lagos le dị ma na-epe ntị ọnwa egburu ya ma bụ ụmụ ya niile nụ na papa nwụọla dị mana ụfọdụ soro na male ụfọdụ butara moto